ochie isi ya ka ụmụazị chọrọ iji wee saba anyị isi bịa buru Baịbụl buru Chineke ụzọ anụ okwu siri ike ebe ejebe n'alụ nsị eburu Baịbụl a na-azụ anyị kwere n'okwu Chineke mana okwu siri ike ebe ejebe n'alụ nsị ụjọ ejiri saa ndị mgbe ochie isi ya ka ụmụ chakabọsị chọrọ iji na-asakwa anyị isi ụjọ ka ha jiri wee saa ndị mgbe ochie isi oge ezi ka dị n'ukwu ụkwa ọkwa ụjọ ahụ ka ụmụ chakabọsị gbalichara ego afịa ha na ebe ha na-azụ afịa chọrọ ijikwa na-asakwa anyị isi wee buru Baịbụl a na-asụ anyị kwere n'okwu Chineke iche na o nwere ife ha mana emekwari okwu siri ike ejebekwa n'alụ nsị ofu ndị na-eme ụzọ ife n'one kwụ ụjọ ahụ baji were saa ndị mgbe ochie isi ya ka bajiri na-asakwa anyị isi ụjọ ahụ bajiri saa ndị mgbe ochie isi mgbe oge ezi ka dị n'ugwu ụkwa ọkwa dịse ma ụjọ ahụ ka a na-achọ ka e were sawa anyị isi nwanne onye kwere fasa anyị isi ụmụ ka a na-akpọ traditional nwoke dịdada nwudude nke mmiri kingdom nwanne ịnọchiere m ụzọ ma akụwa gị isi ekene m ụnụ ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwudude nke mmiri kingdom anyị anaghị akụja especially mụnwa gọvanọ eziokwu dị China nwantị afọrọ nke ijere n'elu ugwu na-egwu inyi onye ọwụ na okwu ọnụ ka iji na-egwu inyi ya karịa ịgwanụ ya followers believer na iwe Christians na ọgwụ ka ị na-agwụ ma na ọ dịka ibe ahụ ka ị na-eme Jpac Jpac nwanne onwe ha ebe ibilọngụrụ ị ga-enwe ego mana ị gaghị ama ibe ị ga-enwe ego I tell you mana ị gaghị ama ibe mụnwa na-agwa gị ya ị ga-enwe ego Jpac mana ị gaghị ama ife ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwurude nke mmiri kingdom gọvanọ eziokwu ịkara ịgwa ndị mmadụ na ewu evuduman ma ọ wee ejujuman dama iwere Baịbụl dowerewe n'ihe Chinaman olileanya nna nwanne iwudu eji eti gị duka eji akụgụ ibe tinka kropan mmụọ anaghị egbu onye aka ya dị ọcha unu etizi na ndị mmadụ ụjọ na-eme enweghị onye na-atụ egwu ọnwụ n'ọsịsọ empty drone make it a loud noise ọwụ na-acha ịba n'udu mmiri egbu enigwe dị na-agba gbidim maka ebe mmiri si abịatere aka otu a ka o si emekwa na mmiri chọkwa na ụna mmiri ọ na-eme ekukwa loud noise gbidim gbarike egbe enigwe tom nwanne ọ gwara mmiri agwara n'enigwe that time ndị nna nna anyị ma ibe they observed from nature and they live a natural life ego ahụ ụnụ na worship ụnụ nwere ike na-eme na ụnụ na-edefend ndị obodo ụnụ a na-egbu ụmụnne ụnụ na-enye ụnụ ego ife ụnụ mana ụnụ riri ego mana na-ama the source of the money unu na-eri afụrụ m picture ebe gị na Jpac jere n'ukwu osisi na-akọ tu nwanne ibe unu na-akọ otu mụnwa na-challenge all these people so na ha wee traditionalists or magicians ma what those people nwanne ya 21st century I get them before no be property it was past tense. Any dream it is. All this nonsense, magic and the quenqueting and the dibianeme in the past. Emele.
onye ga-eme this time. We need to know. We want to know. If also kwala ibe na-esi ike n'enu ụwa na enwere ibe ka ibe ahụ ike were esi until when the time come. When comes are come. They come out. Oji akwa ọkụkọ tiwa ake were akwa ọkụkọ tiwa ake mgbe ahụ. What of ugbu a? Yeah, we need it. Yeah, were akwa tiwara anyị aka ya choose date, time and the venue. E Germany bụ okwu ma wee kwuru ọbịa weta akwa. E wetara nya akwa ka o were tiwa aka ka anyị nene ya. Mụnwa ga-eji social media m promote ya. Nonsense. Bastards or bumblecracks. Ọ na-agwọ ntụkwuru na-eme nwanne ibe niile ahụ nonsense. N'obi ọjọọ ka unu ji ejekwuru osisi so osisi gbuo mmadụ ma ọ jekwuru ebe mgbutọrọ ọnụ so gbu na-egwu enyi ndị mmadụ nwanne ibe ha anaghị eme exist. Ibe ahụ the more you look the less you see. You want to put fear inside the people. Ọmụọ traditional nwoke na nwuru de nke mmiri kingdom. Ịma ọ dị ya bụ a na-etum ọta nkọta na ajị nwanne njide nkịta ata anya takọrọ ma ajị no. After 2 days ya nyoshia m ibe niile aha na nsị nke m menwuru ka m na-agwa ha je m agwa gị nke m emenwu a na-etu m ọta nkọta na ajị imi nkọta na ajụ oyi ma ụgụrụ afọ ọ ibe a na-etu m ọgbụgbọ ntụ jụọ oyi nkịta amagburu ya maka ọdị nkịta eji ha amagburu na ọgbụgbọ ntụ ọkọdọ ọkụ elekasịa ya ọmụ ka a na-akpọ traditional nwoke dị akpata nshi egbe iti ihe anaghị igwe ospak ya ọkụ gbarike onye ọbụla akpata nshi egbe mma ekwube onye ụbịam nke dị isi adịghị nkụ nke dị nkụ adịghị isi. Can't blame them. You have to learn to manage them. Jpac don't happy with me. Odukwu happy with Ebuka Obi. Odukwu happy with anybody. I don't know onye Jpac ji adụ happy with. Nwanne ige na-enye nwoke ibe gị nni ọgụ mụrụ ya. N'one mgbe ka o ji a continue inye dobe Jpac nni gana iwuru enemy ya ọgba igere onye ọzọ. Zenko communication setie nni bishop ọzọ obere setie nni the same day ị ga-awụ ibe Jpac ji eme that day o ji ebughafụ bishop ọzọ obere gbakwuru Zenko ma o bughafụ Zenko gbakwuru bishop ọzọ obere o ji agbakwuriri ofu onye. Okay, ibi were ego spend wee na-azụ onye na-eri nri ọ bịabego rie nri nyụọ nshi before you know it na-ebido chejibere toilet ebe ọ na-anyụ nsị obido chuzuwe. So Chukwuma Soludo setie mmemme wuri obi ndị onye ọzọ Obi Koba na-esetie mmemme ifu Jpac o ji echuzu ebe Chukwuma Soludo setiri mmemme because ọ gọvanọ ọgbachi onye Obi Koba na enu so onye ahụ odịdị do happy with me kwa gwara nya hafụ Ogechi Okeke Njaka ọjụ o jee nnukwu ọgụ aṅụ gbana ya nọ ọfụbedoghị nke wụ ibe nwanne ibe ọsọkwara ụnụ na-akwadoro Ogechi Okeke Njaka anyị ka ụnụ na-anụsọ ọgụ ụnụ na-anụsọ anyị ọgụ anyị nwe ndị nọ na diaspora respect ya na dad anyị anaghị ele ohu anyị value mmadụ even all this even a very dark man or very dark black man o nwere ebe a ga-anụrụ ọgụ anyị ahọmbụlụ ya maka anyị nwanọ n'elu ha nwanọ n'ala unu nọ n'ụlọ onye ndị nọ n'ụlọ na work together with ndị nọ na mba asọmpa na work asọ onye nọ n'ụlọ nọrọ onye nọ na mba onye nọ na mba nọrọ onye nọ n'ụlọ we meant to work together ka anyị dị stronger mana unu tie ọgụ anyị agbụchasi onwe anyị mgbe aka na kaụta a na-akpọ ya Star War
Omukana Batra Mongoli. Oh, Nique. The one map I grow up my Nogo Kaisha. You never like it. Man, Bengana look like it. Many things in get the code wrong about Omenana, Igbo. All this nonsense, JB. If Loki tell if walk well Omenana or than an Igbo. When you can I walk, when you want to walk, on Omenana or than an Igbo. So, many things. Ogonambagade. Ogonambagade. Or even Nagon, Ogonambagade. Ogeleji. Jpac. Anama. Jpac help you to recover your page. One day, it was na king silly, isn't Duala, isn't Naya. Apagana wolf even, it will don't be silly. Gidges is a king silly. It isn't do silly. Jpac help to build my page. Or bribe Ogoromego. Obataramu no. O help to build my page, even work a merry bear on guide them. You just have one working back my yob, but say you kunoku. Jpac help one build on my page. All I want you my when young cat back home again, or help build on my page. Jpac help build on my page. On so get your cake and Njaka. Abanyangkete because of Guinea, or help build on my page. Jpac help build on my page. Obebody in my community. Abanyangkete because or help build on my page. Yeah? Kedi, what do you? I'm a free thinker. I'm a freedom fighter. Eje he wole mbamna bana agwazi mbwenji afo tada mbwenji afo what to wear, how to wear, when to wear. No. Bali tiger ifana afo. Imana o ko bribe ka enjere ka obia mem. O nwere ike ọwụrụ ndo government ma o dozo ndo otu ya. Nyere bribe ka obia mem ka enwe ike isi le traditional okedi ka ofu eziokwu ka o hafe ikwu. You don't buy me. So my fans, whether no okwu aga ebe ọwụ na ụnụ fere edere na comment section. Gaa no decode o ya weave. And you na ekwukwane ka ọ dịka ibe ahụ mee ụnụ. Mmadụ naketa onye ụnụ ego ka mmadụ naketa ogoro ụnụ bribe ifuzi eziokwu ije ha ekwu onye nwemere ife na onye nwawa ife na-eme today n'ala Igbo. Ifuru ogo Ogechi ya nga-anụ ya osogoro ya wụrụ the worst fight, osogoro ya wụrụ the wrong one, ejem anụ ya and the victory ga here. I will fight it to the last. Gwa gọvanọ eziokwu na onwe ha ibe ahụ ọ na-eme wụ na ọmụmacha ka ọ na-eme. Awụ na ibe ahụ na-eme waya o ji hafịa ya jewara n'ụlọ uke. Awụ na enwere ife ahụ waya ibe ahụ ejighị nye ya ibe oshibi ike ọgbakwuru datin ibe ahụ iwuru gospel ya ọmụnwa traditional okedi. Onye ọzọ onweghị kwepụrụ Ogechi Okeke Njaka ọmụnwa wee eze mmụọ Ogechi Okeke Njaka. Onwe nwa dibịa nọ n'ụzọ asị nwa dibịa chakwa n'ụzọ ọnọchi ya pịara nya wụọ n'ala. Yude naka Ogechi ọmụnwa nwa dibịa ya mụnwa wee eze mmụọ ya ka m gwazie gị ya ọkara Tochukwu after ex-mayor ntọ mụnwawu mmụọ nwoke standard banye Ogechi. Ị nweghị ife unu ji emenwu unu na ebe ahụ Ogechi Okeke Njaka reziele m fọndụ na 2021 mgbe unu chọrọ ịkwatu mmụọ bụ unu. Yes, Ogechi Okeke Njaka na ama ga-adị great.
Ogo na fa na anụ ọgụ enweghị ike bụ ka nna etiri ihe ọnụ dị ya ibe mma mbịa pịaka mbịa ọkarọta Chukwu Apex Mayor ọ mụnwa eze mmụọ Ogechi nwanne je ọsọgodo arụsị vileji unu fụta m ga-akwụrụkwa ya kụọ ọ nwa ndị nka na ụzụ. Yes, anyị ga-anụ ọgụ a to the last. Mark my word. O shiri ike ma afata outside. Emeka ike. Agwala m Jpac ka ejekwe na ọgụ a ya o jee dị ọgụ. Nene otu dị ọgụ dị. Gwa very dark man. I want a very dark man fụta. I want to put as a ratel, presido. But for as a left wing. Check up bomb. Even Nanyama Guno, I like it this time. I like it this time. If you Ogechi Okeke Njaka, nah. Oh my Chukwu Okike abịama. Unu amaghị onye unu na anụ ọgụ. Mgbe evuru amagwu unu na mmụọ na onye ahụ, mmụọ nọ behind onye ahụ dị too strong. Unu amaghị mmụọ wụ ibe ahụ. Na unu chọrọ ịma dị mmụọ. Eziokwu onye a agbahapụgo chọọchị ya mbọchị eziokwu gọvanọ eziokwu dị China nwante na-amagharị na mkpu. Na-amagharị na mkpu. Mgbe anyị etiwe ashịba mkpu ahụ na-abịa. You are a betrayer. You cannot be trusted. Kaso me trust. Go no go away betrayer. Go away betrayer. I know computer. I know computer. I know computer. You want to be my computer programmed. How can computer program? Computer programmed. Okay, program go a program. You just enjoy bags. I want bags. You have Java. If I have a city no near our city, so you have my. I'm gonna Dortmund export. Every city you know, but I'm gonna my. So okay, with Java. I have my. The mine in Nugu. Try and come back to your motherland. Kaso Nitros. One I'm a Gumbalam Ndede ka get very soon. Yes, Java. Yeah, I was with him, Michael. On a Omanama. This is my Amaka child. Engocha return or butter, even Nana return, return. Return or the bear. Jpac on a black family. I go to Europe for the first time. Ibakasia Jpac on a Bomasaga, Obuansaga, or Jeddah with a visa Europe at all. Sometimes Onoga the opposite of violence because violent down the name may a lot of things. I want a Jpac Bomasaga, or when he came with a visa Europe. Mwana agwagaya Obuamasaga Bariam Ogahem with Oje Embassy
enwere ike type afa ya afu mgbe akparịrị m odate mkparị ahụ akparịrị m reject ya visa. Sometimes unu ga-adụ civilized hafa ị na-eme ibe ndụ village enwere ike onye ahụ ị na-akparị ma ha na ya nwewo je decide something somewhere mana efe ya because na ọdụ nkịrịnka n'anya unu na-eme content creator mana amamihe kwara unu. Nwa anwa kparị ya ma oje ha abịakwa Europe again. Ọkwa ifuru onye obodo kwa ifuru na onye obodo na-abịa Europe. Ekwa ifuru na onye obodo na ọ na-abịa obodo ya ọ na-abịa obodo ọwụna. Kparị ya na traditional nwoke dị unu je na-ezuzu onye obodo comedy because na-eme onye ọ na-aga otu iketa visa Europe ome application obodo na otu iri je nye visa mana Jpac na-akwa ọkọti ya anaghị enye ha sọnsọ ebe ha na-eje wa Arab. Unu je na-akparị traditional nwoke dị zuzucha because unu kparịcha ya ọdụ nkịrịnka n'anya emecha unu achọ ka unu jee ebe ahụ because of mkparị ahụ unu kparịrị ya reject go unu so unu ji aka unu reject ya onwe unu eji akpatara unu mara mma n'anya dị clean and onye ahụ dị nkịrịnka na ebe ahụ unu chọrọ ije unu chọrọ ka unu jezie ka unu kwafu ya the place so the authority agaghị ekwe ka unu gaa the place. Jpac is bigger than you. Yes. Not bigger than me. Or because of not bigger than me, because I had to be here. Or because not bigger than me. I'm on here kwa ono. Ufodu je mwe go mana baga ha ama ife. And because of no nwere anyenu. Ona aga ha ama mgbe unu zoro gold ọba. Mana na unu na-achọ gold. Ada nkịrịnka n'anya yes mana bọsị nji atravel amara m ebe m na-eje ma ha ruo ebe m na-eje nnọchakwa ma ha nọtakwa ebe a dụwakwa nkịrịnka nna adị n'anya nke ahụ eji ha akụziri gị something oje ha agwa gị na onye awa osikipo ọ kiripo enwere ike onye ahụ awụrụ kiripo ma osikipo ọ na-adụ nkịrịnka n'anya gị nwe a na-amaghị ibe a na-afụta onye ahụ na ọdụ nkịrịnka n'anya adị onye ahụ dị nkịrịnka anaghị afụta onwe ya na ọdụ nkịrịnka onye ahụ na-alụrụ onwe ya ọrụ gị nwa na-ezuzu a na-ahụzi onye ahụ na ọdụ nkịrịnka imegide gị forget your destination na ịnwudogo onye nkịrịnka mana ọ gaghị dowere gị n'ụlọ na-respect onye nkịrịnka ahụ maka ụmụ onye nkịrịnka ahụ mana gụnwa na onwe gị na-amachasighị ibe ike iche na ịfụrụ onye dị nkịrịnka n'anya at the end of it onye nkịrịnka ahụ akwụọ first class business class ọ nọrọ na first class gbaa nnukwute flight inweghị ike ịgba n'ụwa gị gaa obodo ọzọ ọ dịkwa nkịrịnka ya ahụ nwanne nweta gị ibe nje eme ha wee were mee hụ eri ọka atụtụ ha n'anya kwatuo ha anya gị anya ka anya gị nwee ike ịdụ n'anya bikos unu nwere anya n'elu bikos anya unu dị n'elu unu anaghị afọ ibe dị n'ala mmadụ nwere ike inye gị ego ka ị were hafụ ịma ibe Jpac ịma ha na Jpac amaghị ibe ọ na-eri nri be ndị ọgaranya mana ịmana ya akpịrị nri egbu akpịrị nri ka a na-akpọ ya mgbe anyị dị n'ụmụazị I hardly eat in somebody's house so na-eme mmemme ije ebe a na-akwa ozu rie nri ije ebe a na-agba nkwụ nwaanyị rie nri ije ebe a na-eme mmemme rie nri nna ya machasịkwa ihe ike maka na nze ka nwụ maka na amụkọ ndụ gburu ichi maka na egburu m ichi ka because na civilization pụtara anaghị egbuzi ichi like this nke ikpeazụ mana a na-egbuzi ichi like this ma o gbuo ya ebe a
kai ha ga-ebe na ihe igburu ichi anaghị m eri nri outside enwe m ike iri nri na burial ma ọ na wedding ma ọ ebe ọ na na-eme mmemme agaghị m eri nri ebe anọ na 3000 years of history and that survivor madam expensive everything ochie things dey expensive now egburu m ichi ya ka a na-akpọ nki inka inki mụkwa ife ru inki type kene na Google or na Facebook biko na amaghị ibe eji ego chịkọrọ ụbụrụ ụnụ na-eje ebe ibe na-amụke dị mana anya erughị ụnụ ana mara na ọ na-ana ka esi ewepụta ibe a na-amụke osi n'enu ada how many tubers of yam nwanne egburu m ichi enidi m ego na ka m were dafu na okwukwe nkwere egburu m ichi sọsọ akara akpọrọgo m enwe m ike ịdụ ka ụnụ dị free ụnụ nwere ike ịdagbu na gota ụnụ nwere ike ịdaba osimiri ụnụ nwere ike ịba moto ọzọ vụrụ ụnụ na wala obodo ọzọ ụnụ dị free enweghị ihe ụnụ ụdọ onweghị ụdọ ji ụnụ nwanne adụm akara m nki ndụ gburu ichi mụrụ m ka m nki so awụghị m ordinary awụ m extraordinary so you can saw eyes of Yabuju. We're back to the again now. What can I do? Una no ifo mo nozo etoro mo 1 naira 2 naira 3 naira ke bara na ifi na boja da gaziri go ofuma aje ma na ga ya na ifo mo nozo ibo wo na sigu no bifuta iho ahụ were wete ifu nke toro biati isi obi ocha go wete na ife ana agara gị were so I need a megwagonya. We need to go and study, discover who that man is. But don't be upset. What thing happened to your page before? Even when my page, you would that na. Number nji mepe ya anaghị me use the number. So and the number I do go blocked. Number nji mepe the page. So Makasuga Mbeg gazo Makasuga Beg. Enwere mbolo sign everybody out. Enwere Makasuga Beg sign everybody out on Facebook. So you have to bring information before you log in. I want the other thing I send them everything na WhatsApp. And that number and Jimmy WhatsApp and as hello. So that guys will lost on the page. So I lost the page. On the ceremony, I know and the number. Jimmy pay the page and as may use here. I don't know think I say retrieve got the number back. Oh, mother hacker, yeah. What the number back? Whatever make activate the WhatsApp. So I'm gonna code you have send the remnant through the WhatsApp group until you map up on the page. And I don't possible. I try go man try and I don't possible. So don't mind. I'm here. When you try from God, I'm here.
na ma do upset ị nọ na Facebook ị matara na Facebook ị nakọta ebe na Facebook mee m upset ị chọọ ka m nọrọ na ya dị nwewe upset ọ gaghị adụ possible ebe na ya dị m ebe a mee m upset ma eji ha ma kụwa gị isi ị mara na ọhụụ m traditional nwoke dị ọwụ na metrit nwụ dị mata ị mara na adọghị want to live and as long as you're on Facebook nwanne sky is your limit. You can upset me as long as you want to. When even I'm not on Facebook. I be in a Facebook. So I'm gonna call her none. Jpac na Governor Eziokwu. Ono cheji ụka ọ na-ejebe ụka. Ono che egwu ọgwụ ọ na-agwụwa ọgwụ. Ọ na-efere ihe unu na-eme. Onwede ori unu agaghị egbunye ọkụkọ ma ọ wụ ewu ma ọ wụ atụrụ Biafra ọ ndị Igbo tọkles of igbunye onye Igbo. Makwana bọsị amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Ime nketa that is my suggestion to you is 2025 is to stop calling Jpac and his wife because if someone drag your own wife, hope you will be happy. Jpac did not chop your yam or swallow or allow him to live. Biao Jubai. Chai. Biao Ujungwa. So ị na-achọ nnọọ ịbịa nnọọ iti saga ya na-agba na Facebook ka ọ na-enye gị nsogbu. Mbara gị aka Uju. Enidiri m iteki gị, enidiri m ịkpọrọ gị jee holiday 1 week. Kụọ gị gụtan. Owe ibe niile mere na Facebook saga. Onweghị ịgbakwana nwunye Jpac wụ onye nri. And ịma na ba ya mgbe gboo ibe a na-agba ya nri ọka kingdom ọ nri ọka axis. And anyị nwewo ndị ọka ahụ ndị nka na ụzụ ahụ ha nwewo ụmụnne anyị niile nwanne. Ịpụrụ ka m vụrụ ọgụ jee ebebe ka ịpụrụ ka m jidere o nwere onye ntiri ibe Uju nwanne nwaanyị ka ịwụ from Olumba kwa anyị niile wụ nwanne. So ọ njakịrị eje na-ekwugharị ọnụ ibe anyị na-ekwu awụghị ọgụ evughị m ọgụ jee ebe Jpac ịnụ hafụ ọwana ma ama hapa njakịrị ma ọ ma agwa ha okwu na ndị Hausa ma ndị Yoruba ka nje agwa ka eji eme ha kwugharị ọnụ anne. Shalom. Don't say shalom. Nebai. Ohogo. And a man was a Jpac, or Guyana Basaga. And I went Jackal, maybe. Boja drag him by Javano, drag him Jabo, drag him J. Benny. And then Janam Bonam Muddy. And when I go to Jpac, go with a mail advertisement. I didn't pay him shishi. I come Jpac will go 1 naira go mail advertisement. Many people mail my advertisement in my waja, my hero boy. Everybody mail advertisement. I'm one of them. And they show that they like me. One nature traditional muke de afọ ndị ọ ga-ewute too much ndị niile gbara m mgba ndị ilo m niile ka ọ ga-evu ụzọ wute because they will look at me, they will not see me. Obido pen we ha ndị ọ ga-epen at last ndị m na ha nọ in good time because almost the man ha share everything together. They have known me, so ọ ga-ewute ha at last. Ndị ọ ga-hot too much na-achọ traditional muke de afụzighị ya anywhere. Wundi lawyer, I gave a backwa. Oga Kohana Hoka bam.
So they have to okay again. Okay, na mo kute. Okay, na kon. Okay, na menke. So they have to again. So how much I give us with it? Dog with the last one did the good to me when I was alive. Because we have spent our good time, our hard time, our everything together. They know me. So they will take their time to mourn the hero. Akwụghị Jpac ụgwọ. Ụmụ onye mkwụrụ $1 ka emere m advertisement. All their free will, all from their heart. But Jpac enweghị ike ewu o promote ja ma ọ pụta ọ na-agwa ndị mmadụ na o promoturu m. Ndị mmadụ fụrụ mgbe ọ na-epromote m. People saw it. Afụkwuru m ya. Nshịkọ awụrụgo nshịkọ. Akpị wụrụ akpị. Crayfish wụrụ crayfish. Ihe niile awụrụgo ihe niile. Everything is still everything. So ị nọchiela akpị ụzọ gbaa gị. Ọ gaghị akwụsị ọkarakịta ya. Ị nọchiela agwọ ụzọ taa gị. Ọkarakịta ya. Ị nọchiela ike ụzọ onogo na karakịta. What of that people were beating you last year? What did happen to them? When now me iji azado boju, iwu nwoke ka iwu nwaanyị. Ị na-aza boju, afa go yourself, na-asakwana gị ka ọ nọrọ ka onye na-asa katapila okwu. Bụ onye na-asa ihe na-enweghị isiokwu. Gwana m onye ka m mara onye na-asa okwu boju. Eri ndụ isi maka mere gị ọmụka a na-agba traditional okede. Ana m alụ ebe nga na-emezi live video. Ibe a na-ama studio is under efo na aka na consult aka na-alụ ya ịghọtago. Aka na-edozi ebe a ka nje na-anọzi na-eme live video. Ọwụ na m ga-apụta ọgụ. Ọwụ na o nwere ife m ga-eme. To God who made me, ebe a ka m ga-anọzi na-eme. Ebe a ka m ji anọzi na-eme the thing. One of my new place. Engolo m fridge ọhụụ ebetago. Engolo new fridge. Kwe na-afụ my new fridge. Aka na construct ebe a construct. Ebe ngazi na-anọ na-eme apịawa ndị mmadụ yazụ. Egoro new fridge. I na-construct. So I na-achọ ọkụ a ga-aweti ka ọkụ a na-acha n'ihu from here. Ọ na-achanata here. Ka unu nwee ike na-afụ the king. The Chakabon king. Traditional mokedi. So I na-akwado ọfụma. Jpac na gọvanọ eziokwu. Ọ bụrụ na unu na-eje ụka, unu ejewagide ụka. Ọ bụrụ na ọgwụ ka unu na-agwụwagide ọgwụ. Ọ bụrụ na unu na-achọ na onye ọbụla na-asịgo na ọ na-egbu mmadụ, unu ejekwa ebe ahụ ka ọ bịa gbuoro unu ndị Igbo. Unu agaghị emenwu ya this time around. Nwa na-agwa ya unu agaghị emenwu ya this time. Ijene na Jizọs egbughị ndị Igbo. Ije n'ukwu osisi egbughị ndị Igbo. Ije na mkpu ka na egbuoro gị ndị Igbo. Ọ bụrụ na ị chọrọ ka ndị Igbo gbuo gị ga-egbu anyị na ị chọrọ ka ndị Igbo gbuo gị. Ejezi na-achọ ndị Igbo ị na-egbu ị gaghị egbu ndị Igbo. Ọ bụ na ka ọha n'ọnụ ọmaka mere ụnụ.